egwu agụchapụ ọnụ kịta bụ kunienu n'ụla. Onye gụrụ ya bụ Eve Esen, alright. Christy Isien Igbokwe bụ ihe gụrụ ya. Onye ọbịa eme ka anyị malụ na oge asịrị agafego. Kunienu n'ụla kịta ka kwesịrị ịchịkọnata aka ọnụ mee ka Igbo gaa ọfụma, ka ana anyị dị mma. Ada ọnya soche n'ihe melu njiwe bịa n'ụbọchị nke taa si ka anyị chetakene ndị ntorobịa n'obodo anyị, dịka otu anyị si wee na-echeta International Youth Day taa, ka anyị were ya wee chetakwa ndị youth nọ n'obodo anyị, ndị nke bụ na ụfọdụ n'imefa nwee ifefa na-eme, ụfọdụ n'imefa bụ ndị na-adị eme ife ọbụla, mana ha so na ndị gịnị, ndị na-eto eto n'obodo anyị nọ na ya. And anyị ma na ihe ọ na-agbasalụ ndị a gbasatara anyị, maka na ọha nwa bụkwa ndị future leaders of tomorrow ahụ anyị na-ekwu maka ya. Ọkwa ha nwa bụ ndị anyị na-akwaziri, na-akwagheru, na-edoziri ihe niile. Ọkwa ha nwa bụ ndị na-eso anyị n'azụ, ndị nke bụ na anyị jeketa ije ụwa anyị anụnwa, ọ bụ na ije anyị bịa na njedebe, ọkwa fa nwa ga-ebidokwa ebe anyị kwụsị. Anyị nwa bụ na anyị na otu a kịta, ma gị nwa na onwe gị, ma gị watochegolu ntorobịa gị, kedu ihe imegolu iji wee kwado ndị nke na-abịa gị n'azụ? Ọ bụ na ịkwadogo ihe a, kedu ihe itinyekwalụ anyị eji wee na-maintain, wee na-ahazi, na-edozi ya, ka ọ hapụ ịbụ na achọ achọ ihe ịkwadolu achọ? Kedu ife itinyechegolu in place iji make sure na ihe dịka oshi na ụmụaka etinye ha aka n'oshi, ihe dịka ịgba mmadụ ya bụ 419, nke ọ ya wụ ịnalụ mmadụ ihe ya n'ike, ọ isi asị wee nalụ mmadụ ihe ya. Kedu ka anyị ga-esi mee ka obodo anyị dị mma fọ ndị na-etonite etonite? Anyị nụrụ maka oshi a ga n'afa church, Catholic Church, akwa last 2 weeks ejide ndị oshi ahụ. Luckily for us, ejidekwa efa, wee bụrụ na ndị ka na-etonite etonite, onye ọbụla n'ebe ahụ erubeghị 40 years. A lot of them. Enyi dọrọ m ịbịa jụwa kedu ndị bụ ndị ntorobịa, maka na ma ndị nụchago nwaanyị ma ndị chi ụmụaka abụọ ma ịtọ na-etinye onwe ha na ndị bụ ndị ntorobịa. Mana asị m kwuo, o kwesịghị ịdị otu a, but anyway, anyị niile bụ ndị ka na-etonite etonite. Gị nwa na onwe gị na-etonite etonite, ka ekwe n'ihe ị na-eme iji nyere onwe gị aka. Kedu ihe ị na-eme iji nyere onwe gị aka, ka ọ ga-abụ ọ bụ na ihe ahụ ị na-atụ anya na ọ bịarutebe, onwe ihe ọzọ ị na-eme iji wee na-eche nke ị na-atụ anya? A lot of things na-eme n'etiti ụmụaka, a lot of things na-eme n'etiti ndị a na-etonite etonite. Igbu 419, izu oshi, ha nọkwa n'ime jungle justice. Fanwa bụ ife na fact ha dị too idle, that na in fact Nigerians dị too idle, that na onwe ihe na-eme otu a, kama onye ọbụla ya agawa ebe ọ na-aga, ọ aya atụplan, aya agbakọta jụọ ajụjụ dị sensible ka efe ome nwoke duru eje police. A lot of them na-etinye aka n'ihe jungle justice, nke ịma na n'ụbọchị nkịta nwa anwa itigide mmadụ ihe ọnwụ, unu ga-eje trial for murder. Otu a nke ịchọ ka the rest of your life dị asonye na-etonite etonite. Ịbụ akwụna, in fact ịbụ akwụna nwoke, ịbụ akwụna nwaanyị, time ị ga-eji wee dị resourceful. Ndị be gị jiri abalị na-achọ proposal anyị ede ma how to become better, na study online, na-achọ akwụkwọ anyị agụgụ na onwe gị kwụ n'ụzọ. Gụọ bụ nwoke, ịbụ nwoke na-achọgharị nwaanyị na-achọgharị gị, because of course onye ọbụla ị na-achọ n'abalị a ịnwetakwa na elfa ha na-achọkwu gị too. Kedu ihe anyị na-etinye in place? Kedu ife ọdụ anyị na-adụ ụmụaka anyị? Kedu okwu anyị na-agwa ha? Kedu otu anyị si azụ ha? Kedu ihe anyị tinyegolu imeki sure na ụmụaka for something to fall back on? Ọ bụ na ha for anything to fall back on, ị na-akụzikwelu fa that na onye lụrụ ọrụ na-eri ụgwọ ọrụ ya. Ị na-emekwa ka fa malụ na onye gbalụsiri mbọ ike nwere ụgwọ ọrụ. Ị na-eme ka ha malụ na onye ga-ama the true essence or the value of money bụ onye gbalụ mbọ ya.
ịna-anya ọfụma ịna-anya ịfụ na ndị ji ego ịma nnọkọtafụ ebe ha na-abụ ego anyhow. Businessmen tara afụ kpata ego ha nwere ike ha eme their donations 5 million 20 billion mana ịma afụ ka ha na-efekasị dị ego. O sochekwa n'ihe eme EFCC n'ụbọchị nketa ịma mfe nwee gị ife ga-abịa kpọrọ gị. Kedu ihe ị na-eme imeki sure na ndị na-etonite etonite, ndị hapụrụ onwe gị, ndị hapụrụ ihe ka ha solu n'imago, ndị na-eso gị n'azụ, kedu ihe itinye in place imeki sure na ha adaghọ mba, na legacy ahụ ị na-elive na ha live up to it? Because ọ bụrụ by gị we live up to that, gị nwa na onwe gị live legacy behind. Ị zụrụ nwa gị to the point ọ ga-eji wee mata ihe bụ inheritance ma heritage ma legacy. O nwere some certain things ọ ya wee kụziere ụmụ gị ha tonite ha ma na nna ọkwa efuli ihe a ọ bụ na mpa m emeri otu ọ kaghị dị mma. Ụmụ ụmụaka bụ na ha nwụghị iyi na dezi mpafa na dezi anyị kịta abụrụzi ofu, mgbe nwa na kịta abụrụ ofu na ọ bụrụ in fact ha nwa na onwe ha bụzi ha nwa na-anọzi naanị na-ama ife na-eme n'ukwu na-alụgo ukwu ọjị ka ukwu nkwụ. Ihe ahụ okenye na-afụ sit down, ụmụaka ga-asị gị hapụ datin na fa nwa na onwe fa afụwa gị ya tu ọtụrụ ihe na-eme mmadụ eme fafa wee ghọta ihe mere eji wee nwee an adult wee nwee nwatakịrị. So kedu ihe ị na-eme dịka okenye inyelu ndị ntorobịa aka, ndị na-etonite etonite? It can be in any little way. O nwere ka ọ bụ na ị nwee shops imele employ ụmụaka weda na ha aga school ma na fa agara school, ma ya bụ na o nwere ihe ha na-eme. Ọ bụrụ iwu kịta these days all skills ọ bụrụzi by result, in as much as na certificate and very very important because ọ na-adị mmadụ efu the four walls of the school or classroom. Certificate and dị ezigbote mkpa, but then again ọ bụrụzi onye ọbụla mana ọ bụrụ ihe anyị go ka anyị ji eme ekizi ego now. Ụfọdụ bụ ndị enweghị ego ịga school, ụfọdụ afụrụ ego gaa school mana ha ma ihe. Ị na-achọ onye nwere 5 years experience 8 years experience mana ị nwere ịchọghị employ onye 1 year ka iso ịchọ irip ihe iso. Ị na-achọ 5 years mana gị nwa na onwe gị abịa na your own company ma mmenwe employ onye bidola ebido mana ịchọ ka ndị ọzọ tụchala gị ka ị wee bịa mkpọrọfa. As onye nọ n'obodo, as okenye, as onye bụ na nya ịbụ onye eji eje mba, kedu ife ị na-eme inyelu ndị ntorobịa aka, ndị na-etonite etonite? Anọ m na YouTube na Vote Odenigbo. Ije na YouTube anyị ga-enweta m na Vote Odenigbo in case ọ bụ na ị chọrọ ịdrọpụ ozi gị ebe ahụ. Ma kpọọ m na 0706-048-5853 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Enwere ike ọ bụ na ị bụ onye na-akwa akwa, ị na-enyekwa ụmụaka ohere ka nke ya asa weta 50,000 naira then bute 5 crates of mmanya. Ọ bụrụ n'aka ka ị chọziri inyelu, ị chọọ imepe shop n'isi ụmụaka. A lot of you ndị na-arụ ọrụ aka, nwatakịrị ya abịa ibido ọrụ isi ya wetagodo 100,000 naira gịnị ya wee ka na-ekwu okwu. Hello. Mgbede ọma, ka eke ime? Nnọọ. Gani ewo jisike ka ịkpọghachi m azụ na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Kedu ihe ị na-eme dịka okenye inyelu ndị na-etonite etonite aka? Kedu ife anyị ga-eme nwurufa n'obodo ka ọ ya bụ ha na-etonite ha ma nsi n'ụzọ nke abanye n'ụzọ na-adịrọ mma? Ụfọdụ n'ime fa na-ezu oshi maka na onwego onye si ha somehow somewhere ha weta 50,000 ma 100,000 before wee ha ịmụ ọrụ aka na shop ya. Onwego ndị si ha somehow
na ọ bụ na imerọ nke a ịma nsokwe n'ihe a na-eme. Kedu ka o si wee na-adị gị ka ndị dị otu a ga-enwetenwu ha enwee hope n'obodo? Onye mere eji ezu anyị oshi every time n'anya na ụmụaka na-ezu oshi ka kịta ha dọka aja dị n'ala. Chekie ya. Hello, mgbede ka ime adị m onye ka afọ gị na ebe isi akpọ m? Nnọọ Dịkachi Michael. A lot of things that occupy our mind and our policies, bad governance, the economy. So, majority of the society in the rule. The society, I mean, the young people. Nna anyị na-ekwu. So, all the way I get help. Yeah, give me the issue of this our society bonus. Yeah, for when I direct because the Gen Z generation especially cannot find a you. So if you make these people can educate carbon dig I always advise young people. The best thing you give me wrong people is okay if no far or more. Okay. Education me, I'm a graduate. Okay, I'm graduate the last year. I can tell you that now, although first class certificate I always say this. Because the way the economy is today now, if you depend on certificates alone, the best thing is to know for all no matter how little or even if I did any money, so here, dear Moya, Imosia, so certificate you can just stop your certificate anytime we are waiting so before they are running for or any use it can not work out with. Okay, and then another thing about social media, or it's not all Pogani a lot, especially in communities or all Pogani a lot. But at the same time, social media needs to create a maybe change these days. Because what you've been telling us also, or see from Instagram or by TikTok, from TikTok to Facebook to WhatsApp, time what we see you in a million dollars. So, I would just to advise young people. And then I was my dead example. After he was in the work or Nico, still 1 or 2 years to work all. Okay, he is even at school who I cannot to help what you already know. Or what you go say, the only thing I achieve from university to put your job, develop of application, so where you will know. And of course, the place is not even helping matter. We will not tell people that software work is the best. So, how do so, every young people, they choose a perspective. Oh, yes, I can tell a lot to the way. Debe Kwogi, Dalo so, Dalo. All right. Hopefully a lot of things and otili no nyabo opute n'isi nail. Otinya bo opute n'isi ntu. Eyatago. A lot of people, actually me go jean trouser no nature. Maka abia m n'Enugu a na-akpọ m 20 something thousand. Sefa na matalu ji ego ne. Ka njewa Onitsha. Na a lot of people, even I'm na major okwu wee ga yatago na mma ndị mmadụ ebe. So a friend of mine na-alụ n'Onitsha nye m ofu onye na-elesia akwa n'Onitsha. The boy mune na-akpa o sendere m the first badge ọ bụ na ọ bụrụ size m nsị ya biko na ọ bụ ọkwa size m o ya nekwa o wetezi the second badge ọ bụrụ size m. When I chie back to my friend wee sị ya nne m, this guy is Inyelu my in your contact like ngoli n'aka ya. This guy aga school or some not the very educated, like no mechekwu ma masters si o we no Onitsha na-eme gịnị o sị m na no jekwa eje chọrụ rọrụ ofu na ego siri ya pụta abụrụ anything wee ji nọ nwa ya bakporo onwe ya n'ime afia Onitsha ebe a nke ọ na-ebuba his things. We say send go do picture the guy. I say na the guy is so engaging.
ife onye ebe anya amago m like afugo m otu o si asụ oyibo otu o si ede the thing nsị mba na onye abụrụ onye afịa ọ bụrụ a typical Onitsha man ọ bụrụ a typical Onitsha man na atụrụ ya atụ true ọ bụrụ na atụrụ ya atụ so sometimes ị need ịga school dị very very important mana ịgacha ya ọ bụrụ na kama ị ga-eje na-achọ ọrụ for so long ọ na ị na-achọ ịchọtala ọrụ ọ bụ na dị ọrụ ezuru ọrụ gị kama ị ga-etinye aka n'ihe ọjọọ jee mụọ ọrụ aka ọ kwefuru ọrụ aka na-enye ego karịa kọsọ nwere one day chukwu na-agbakalụ gị net enye gị kọntrakt ọbụna ọwayarị nke ịmụ ọbụna onye lụrụ duplex ma ọ bungalow ọ sị gị wayarị ya the whole house ego gị ga na-eru 1 million enwere ike isi ka ị add ya ma ego moto ma ego feeding ọ na-eje 2 million enwere ike ego nke gị esi ebe ahụ wee pụta bụrụ ebe 1 million or 500,000 ibuba then ị na-ewerukwa ndị obere small chunk here small chunk there ị na-eme ekite small money were ya na-keep body and soul together ndị a na-akwa baro ha eburu isi na abụ I promise you even though some of them bụkwa ndị a na-ayakwa ahụ mana at least onwe ihe bụ na ejide gị n'isi mba nekwa ife ị na-alụ enwe ike emechata olu gị ebere mana ọ bụ nke a ya wepụta o nwere ihe ị na-arụ ije izu oshi etiche gị ihe a ga-eti gị ka onye oshi for real. Hello mgbede ọma ka eke ime Abuchi from 6th Avenue no ele anya na ụmụ m na-ekwu okwu amụrụ m ahịa for 10 years plus. So ụmụ okorobịa ị na-ele anya na adịghị ready to do anything. Uwe ma nke mụrụ n'afọ. Ị gaa n'ụlọ ngwa ebe ọ na-arụ ọrụ ọ na-adị hard gaa hụ onye na-amụ ọrụ na ihe ha dị mkpa bụ ego emebigo ihe niile ego emebigo ọtụtụ ihe na n'obodo ya ego achọrọ m inwe ego ọ mebigo ọtụtụ ihe ụmụ ụbọchị ọ bụghị n'ụwa mere isi gọọmenti ga-emebie ụmụaka ya nne na nna sekwere mebie ụmụaka iji nwa isi milion ọnụ ụmụ ihe chọrọ ụmụ okorobịa bụ ihe ọbụla ha metụrụ aka ya ahụ ego so ya bụrụ ya onye ọbụla rịọ Chineke amara ihe ọjọọ ka na-abịa ọ na-adị very difficult ịga n'ahịa ụmụ okorobịa nọ na stọọ na-ere ahịa ma ọ bụ mama ha nwụọ ụlọ ahịa ya papa ha nwere onwe dịka m gwara ya mụrụ m ahịa 10 years plus mgbe ndị Anambra onye Anambra ebe ọrụ onye Anambra bụ enwere ike ịnọta akabete ya dị owe ịchakego ewucha ọnwụ ndị ewuru ụlọ gwenyere ha ezigbo ọhịa ha na-azụ ma na mụ na ya na-ebu ekwesịrị ịrịọ Chineke amara n'isi ụmụaka ya onwe nke jiri dị tozu emete ma nwa onye ọgaranya ma nwa onye ogbenye tụọ ya nwantị ka a na-arị ama daalụ so daalụ. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. I want no. Hello. Dalo. Ọtụtụ mgbe anyị ọbụkwanụ mmadụ na-agbanakwanụ ka ike anyị ra izi ndị so anyị n'azụ ezigbo ụzọ anyị eso mana ọtụtụ mgbe ndị so anyị n'azụ na-emezi iji wezi anyị na ha kazi anyị wee mara ihe ọtụtụ mgbe ha na-emezi ihe ha tiri nọ nka mbịa bụ ihe ha chọrọ ime iji wee mata enwe nwa nke bịara na my ọfịs ka ọ mụọ ọrụ nsi ya oke n'okporo m ọbụla chọrọ ịmụ dị ọrụ ka m ga-akụzi gị dị ọrụ free ọdas na ana ndị mmadụ ego ịkụzi ihe dị ọrụ ma ha chọrọ ka nkụziri dị bọị dị ọrụ for free
to the ọrụ na-abịa just izu ike bụ ka ọ bịa nke ịtọ ya ka frozen ọgba ọsọ nchọwaza dị bọ ya fọm ya one day ka mana mgbafọzi n'ụzọ nsị ya na ka ihe meziri ọsị na ọma mmenwu ya ụta osisi na ọma mmenwu ya ụta nke usu wee gaa na ụzọ ọrụ ịtọ na ọma mmenwu ya kịta nna gị kịta ka ihe ọ na-eme kịta agbụrụ ka ọ ga-eme agbụrụ ka ọ nọ kịta na-apasịrị ndị mmadụ moto n'ụzọ ihe abịa bụ ihe ọ ga-emenwu so ọ ya nwere tin sometimes anyị na onwe ya na-agbalịkwara ka anyị nwee ike ịkụzi ndị so anyị n'azụ ezigbo ụzọ ha ga-eso so that mgbe anyị ga-arapụ ka e nwee ndị ga-anọchi anya anyị mana ị na-eme n'ike gị ị na-amanụ ka ị tinye ya n'aka Chineke maka ụmụaka kịta iwe ha esi na-emezi ihe ụjọ na-atụzi m daalụ onye nke m DJ Olimgbo onye ndị Aba ofu ndị oto na ndị ikpe dị iche iche ụbọchị tata mara anyị mma ka anụ nọ ka anọ na-egere ihe ndị mmadụ na-eji daalụ aha ncha bụ the problem ụfọdụ bụ ndị bụ gịnị ndị lazy ha dị lazy echetara ọzọ m eji ụdị ọrụ bụ ihe ahụ o nwere ike ọ bụ na ịkwụ akwa amara m ụdị ọrụ ya bụ ihe ahụ but I promise you the number of youths dị lazy karịrị ndị one nwere ọrụ. A lot of them dị very lazy. Mana ka anyị wechala ofe obere ka m welu kọlụ a. Hello. Mgbede ọma ka eke ime. Evening there, ka afa gị na ebe isi akpọ m. Alright, ka anyị jee ozi. Anyị jechala obere ozi, anyị jee gbachala obere egwu, nna cheta azụ. Anyị ebidokwa ebe anyị kwụsị, cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntịchiri azụ nna asị gị daalụ, ejina ebe ọbụla. Chop life catch cruise wadaba. Mana ịchọ okwu ya daba. Mona ndi vote be Sakaba. What up, it's your boy Kula. Boy, and I'm hanging out with Vote FM 104.3 on there. Me know like Wahala. 104.3 FM. Odogu, you are a great man, but after a hard day's work, coming back home should be a thrill and not a disaster. Your sofa should give you a warm hug. Your living room, dining sets, and furniture, plus interior, should give you joy and be admired by visitors and family members. Coming home should put your mind at ease. Roja's Furniture and Interior makes all your furniture dreams a reality. Visit our showroom at number 60 Bull Plaza, beside Orthopedic Hospital Area Command, Enugu, or call 0813-624-4036. Again, 0813-264-4036. For exclusive discounts on selected pieces and free delivery right to your doorsteps. Rocha's Furnitures and Interiors. After the reggae, play the blues. Make you do as I do. Enjoy yourself, baby boo. Every song came, this is songs, and this is Volt 104.3 FM. I say stay here. You love me? Stay here. I love you too. Let's go. Enjoy yourself, baby boo. Volt 104.3 FM. It's about to get lit. Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello, everyone.
I'm Jennifer, and I'm passing the mic to the judge and peacemaker in Volt FM Sports. I am Godwin, and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to Negamante. I found Bantichinazo. Actually, pass the mic to Funya Nade Kwekweni John Hu. Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonso with a magic voice, aka King of Badbella United, and I'm passing the mic to one person who they agree for anything I talk at all. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect if you know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you, for being part of Volt 104.3.
imeki sure na ụmụaka bụ ndị nke ọ ga-awa ịlanye ha ihe itinye ha ihe n'aka na ha ga-uphold nwe ya na fa ga-emenwu ya or mịa mkpụrụ. In fact na that they will do better than you. Kedu ihe itinyelu in place? Kedu ihe bụ ihe ahụ ị na-eme? Ka isi azụrụta ụmụaka imeki sure na ihe niile ịchọ imelụfa ama nna n'iyi na ụmụaka ama nnakwanụ n'iyi. A lot of us anụgo m ihe ọtụtụ n'ime anyị kwu. Yes, anyị mere agree, emekwa m agree so gị nọ wee na-ekwekọrịta with ndị ọzọ na-ekwekọrịta na ụmụaka kịta dị ajọ ngana. Mgbe ochie onweghị ihe dịka skuul. Ị gachakwa na alụ nke a na-aga n'okpuru osisi ịkụwa slate ije mụọ afịa. Ịma nga dị secondary school ije mee gịnị? Ije mụọ afịa ozugbo, afịa sosei. Mana kịta anyị nwezi the chances, anyị nwe the choices, mana a lot of ụmụaka kịta achọghị take advantage of it. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ma zitelu m ozi na Vote Odenigbo na YouTube. Potential afọ m ozi Potential na YouTube. Potential onye nke si from Turkey wee na-ekiri m. Simanti Chinazọ daalụ, esi m na Turkey wee na-ekiri gị, na-ekenekwe gị, na-asị gị daalụ sọ nwanne, daalụ, Chukwu gọzie gị. So ndị nke bụ na ịchọ ịkpọ m na phone, kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Kedu ihe bụ ya ha enwe ike imenwu as an individual, as nne na nna, as ndị bụ na ha chọọ ka obodo anyị dị mma? Kedu ife anyị ga-emenwulu ndị ntorobịa n'ụbọchị nke taa ka ha nwee ike bụrụ ndị ga-achịkwanwu ọchịdonwuo ezinụlọ maka na charity begins at home. Anyị ma na ihe ọbụla anyị na-emela ụmụaka anyị na o kwesịrị ibido from ụlọ, na a na-ama mma n'ime ụlọ wee pụtawa ilo. Ọ site n'ime ụlọ anyị ga-amagodi ka ezinụlọ gị dị, ịghọtago, tupu anyị wee maa na anyị ga-enyenwu gị the mantle ịchị ọra. Onye ka o ji some positions. In fact, as a politician self, I doubt no nwere politician na-anụbeghị nwaanyị. I doubt no nwere politician na-anụbeghị nwaanyị. N'obodo ndị ọcha, you must be married. Because criteria bụ na ịchikwado nwulu ezinụlọ gị. Onye mere ifu nakọta ifu politicians ha pụtakwa n'alụ na nwunye na-anụ na-eti, mana apụta na public display, public n'iru ndị mmadụ, ha act ya pretend as if everything is okay. Ozugbo nwoke a nchechakwa n'alụ, the next thing apịa onwe ha divorce. Ha apịa onwe ha divorce. Nwaanyị sikwa kwechiri na ọ ya divorce die ka ọ ka na-achị. Ị ga-afụ position di, in fact di amago na ọchịcha nke a na ọma rere ọnụ maka na family first. Secondly, ichitaho the small circle dị na your family ọra ka ị ya achinwu. So some certain things require gịnị n'ishi kpọkọ gị ọnụ. And dịka onye fụrụ ndị ụmụaka kịta n'anya, kedu ihe ị na-eme inyelu ha aka ịchịkọ their brain together? Anyị anụgo onye nke si anyị na ọkwa free o. Sometimes people adịghị value ihe enyelu na ya efu. Onye ka m ji asị gị ihe ọ bụla ị chọọ ime nalụfe ego, but nalụ ha na nso. Nwatakịrị na-ata akara na-ata ego. By the time o chetara na ọ kwụnye gị 10,000, 20,000, ọ ga-afịa arụ. And onye ahụ jisi nwa ike nọrọ ifu onwewe discipline, onwewe self control. Onwe ndị na-adị anọnwe efu ebe cha ifu ọnọtụ ofu ebe, ọnụkwụnara ofu ebe and 6 months, 7 months, then he can do it. Ụfọdụ ndị adị anọnwe ofu ebe 2 months. Piam ha analigo. Ha sị gị na it's not for them. Ọ bụrụ because it's not for them. Fe nwere the discipline, enyere the orientation n'oge. Na mgbaghalị adịrọ mma. Chịkọnata ha ụkwụ. Hello. Mgbede ọma. Adị m oyi ka ekwanụ. Honorable nnọọ. Adị m nnọọ mma. Gaa n'iru. N'ime. Fabulous, man. Everybody. Mark Wolf, everybody.
mana ana m achọ ka ị mara na Naijiria eshọt amarọ m ihe m ga-abịa akpọ ndị kịta ha chọrọ ịmụ ọrụ mana ndị chọrọ ịmụ ọrụ ihe niile on the high side ma sisters ebe ọ nọ wee nata nwa ya ego na-eso utu finisiri mere kọs unu o jere ka o mere agrimenti ebe a na-akwa akpasa ọnwụ ya ihe a chajiri 400,000 na kreti mọt ole na ihe ndị ọzọ niile si ọ bịa na nke m na-akọrọ m ya ana ọ kwụrụ ya ka nwa ya nwaanyị mee ya wonye anyị amara ebe anyị na-aga na Naịjirịa mmadụ nke adịrị isi nke ebe isi adịrọ nkụ ka ihe a ga-eme gọọmenti adịghị eme ọfụma ndị a na-eti achị adịghị emekwa ọfụma amara m ebe a ga-esi wee kwụọ onye ukwu wara nwanne m nwaanyị jisi ike sịta mbata ka nsị nna n'ụlọ ya sị ka mkpọ ozi. Daalụ sọ. Oh, daalụ honorable. Bless you too. Daalụ. Ọkwụ na afụgo ya aha anyị na-ekwu maka ịmụ ka esi akwa akwa. Ọ bụgodu na fashion and designing 400,000 for 1 year plus more to dị n'enye. Ụmụ ụfọdụ gasị gị dekwa leta 400,000. Imagine na ọ bụ na this woman chọrọ ka nwa ya mụọ ihe ha na-abụ nwe the passion nke a chọrọ iziga ezige chọrọ ịmụ nke nne chọrọ iziga akwa na nwa ya chọrọ ka nwa ya mụọ ya mana ego adịrọ ka ihe a ga-akpọ nka 400 and something thousand 400 and something thousand 400 aka m na-ekwu dị 30,000 na 50,000 dị too much 400 almost half a million naira ka mmadụ ga-eji eje mụọ ka esi akwa akwa nweta 400,000 mepee shop na nkwụọ bucha ka ọ gịnị mepee shop na akụ before you marry nzugide ndị consistent before mri ya ntụọ container nsi from container mbaa shop na-emechizi emechi nsi from imechi na container mbaa supermarket half a million naira you can imagine almost half a million naira. Hello gaa n'iru. N'Enugwu a oh yeah okay she's making her money. Oh, daalụ so honorable. Na fugonia. Of course, for going for 400,000, o mean na ndị oh my the woman no doubt. Oh my ihe ọ na-eme. Onye ama ihe ọ ya-eme ama nwe the mind because ndị ga-abịa kpọrọ ya na police ya akarị. Oh my ihe ọ na-eme mana 400,000 ọ dịrọ too much for nwatakịrị anyị chọọ ịma na ọ ya ebido. Ọ dịrọ too much n'ime achara layout ọ dịrọ too much. Ọ bụzie na onye akịta anụ enwero nne na nna ya enyele nwa ya aka ka eko esi eme kwa nwobere oge nụ na ọ na-eche nwoke ya kpịa na phone ọ na-atụta ya 10,000 20,000 400k ya atụtanwu 400k in 1 week nkwanụ ya atụtanwu ndị ya maazịkwa mmana ọ dị too much for onye chọrọ ịmụ afịa ịmụ ka esi akwa akwa onye chọrọ ijos inwe skills anyị mana the skill ga-emecha pay but I mean for ndị onye na-ebido mana ka ihe mmakwa nke mma nke na-eme na Volt FM nke mma bụ na m nwere obi and ụdị obi m nwere abụrụ ụdị obi mmegide mmadụ so the woman nwee ike ọ bụrụ na anyanwụ na onwe ya na-eme nke esi ọ bụ na ị chọọ ịgba ọsọ ma ọ bụ na ị chọọ ịzụrụ property ya nta n'Imo nke ọ bụ na ị chọrọ eme 400k ga-akọvago maintenance fee ka ịkwụ. Hello mgbede ka eke ime Cecilia no thank you my dear. Daalụ. Thank you. Daalụ. Every day I know but I pray that God will help us. Amen.
First of all, for our young people, because a whole lot is happening. And so many of them will feel going to hammer again. And you talking to them, hopefully, you don't know what's going on. No worry here, ma. So first of all, we need to start advising them first. Because when we're in rendition, that everything is money. So they don't believe that you can give them an advice that can make them money. Get some money. So first of all, we start talking to them first. Even when I give you like in your free training, had that value. Me, more than I want to get that. I've organized a training because I do craft, I do facilitators, okay. I do so many things. I do pastries. I'm into pastries. So I organized a free training for young women in our church. The biggest one decided to buy the materials to teach them. You know that a few of them, majority did not show up. It's just few that showed up. Meanwhile, I go for material. I do material. Makanasi have free. So few of them that came up, actually some are doing well now. Some are doing well. But later they can be the well now. You say those women and them rather like the free training because it shocked me. But we won't stop there. Only one what I forget, to make sure that a child learns something. In as much as so many of them are not ready. It will just take you maybe 6 months to learn how to sew. Because I took you on it. Like they want to make it now. So ever in the wrong go through these young people, and more opportunity to call them together if they will agree to ascend. Let them understand that you see, let's start somewhere. So that what you go do check. Then they will say move, we have to learn. Just like when you go on a book now. If you're not going to the parents when they go, you might not want to hear where they go. That child may not go again. You are back. May not be at him way. So what we have to do is let them have mind and understand what it takes that they have to learn craft. Craft is very important. Your certificate is very important also. So education is important. Let me not say that certificate because a lot of people are actually pushing for certification. Had the certificate. So when you come closer, when you bring them to interview them, you find out that some are just holding certificates. Yes. So what we are emphasizing is that education, the impact of our certificate. Some we are very hard here. So of course now robot certificate education is important so that by the time the child is being trained, awake guide, brain may accommodate. So my dear, everybody has to try. From anywhere you are, the little you can do, just be doing it. Even if people are mother 10 or mother 1, it's still okay. Let them start there. It will change a whole lot of things. You see, God will bless you. That also bless you too. Because this your program is already becoming a ministry. Thank you. Thank you. Dalo. Bye. All right, bye. Okay, I ga agbachala obelu break ka ndị zụchala obere afịa nna na cheta azụ cheta na ịnọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ ndewo. Girls in my crib, zero Snapchat, zero Instagram. They wanna know. Volt 104.3 FM. Enwelu, something absolutely mind-blowing has just launched. The first upside-down house in Southeast Nigeria is now open at landmark Nike Lake Resort. The upside-down house is a unique structure where everything in the house is completely upside down, from the exterior to the interior, the chairs, the room, and pretty much everything is upside down.
This summer, make unforgettable memories at Landmark Nike Lake Resort, Enugu. Whether you're looking for fun-packed adventures or a weekend getaway that you would never stop talking about, we've got something just for you. Our summer adventure pass gives you a full action-packed day for just 40,000 naira per person. You get to enjoy boat rides, archery, the upside down house, sip and paint, snacks, and lots more. Your adventure, your choice. And if you're looking to stay over at the resort, our summer escape package is exactly what you need. You get to enjoy a 2-night stay at our newly renovated rooms, a boat ride experience, visit to the upside down house, spa treatment, and lots more. Please note that this offer is valid from the 1st of August to the 15th of September 2026. Spots are limited. Don't wait. Book now by calling 0904 290 3777 or reach out to us on social media at Landmark Nike Lake Resort. We cannot wait to host you. Can't wait for the weekend? Not to worry. Stay connected, stay powered on Facebook. It's Volt FM bringing you the best music, hottest shows, and all the trending gist you love. Follow Volt FM on Facebook today at Volt 1043 FM and feel the power of music wherever you are. Where music meets the voltage. Don't just listen, join the family. Volt 104.
azụ na phone line anyị ka anyị malụ ndị chọrọ ịma ka anyị si adị. Hello, mgbede ọma. Adị m mma, ka ime nọ anyị na-eme ya na-egide ya anyị na ihe a na-eme. Ka afa gị na ebe isi ekene m? Ọdịnaka from Centenary. Ọdịnaka, daalụ sọ. Daalụ o nwaanyị ọma, daalụ. All right, 0706-048-5853. What one at 0915-570-8347. Ọdịnaka mee ka anyị malụ na ọ sị ka ọ sị hi, ka ọ sị hello, okay, ka anyị melụ. All right. Hello. Hello. Mgbede ọma. Adị m mma, ka afa gị na ebe isi akpọ m? Elder from Abakpa, no. Amen. Na-agbachapụkwala onwe gị high BP biko. Gaa n'iru. Ịma na kịta nwanne m nwaanyị a sị na ndị na-ekwu ọnụ na-ekwu na anọ nọ na ndị na-anụ m ada anọ. Ụmụaka kịta nwanne m amakwa m ife anyị emefa nwanne m amakwa m ife anyị emefa n'ụkọchukwu anyị nọ n'aka. Ịma na ụmụaka mara na ọ ka mma ka ngosi mmadụ ga-esi apụta azụ na inye mmadụ arụ, maka na inyekwa onye ahụ azụ onye ahụ ego a ka ya abụkwa, mana onye aja mụọ ọrụ aka ọgwụ ya bụ ndị obodo Igbo dịka China. Makwa ndị China gị na-ele anya ụmụke na-agụkwa yunivasiti eziokwu, mana ọrụ aka ndị tom Amerịka sef ndị Israel ije ndị Israel ụmụkemamụ Igbo a na-akpọ yunivasiti, mana ọrụ aka ba na-ebido n'oge wee bido ife na-agwa ụmụaka mgbe ụfọdụ ma mkpụkọtata dịka elda na-agbapasị ọkụkụchago praịmarị skuul ọdị nke ịradịbe na-ekwu nna n'iyi na-ekwu ọkụkụchago praịmarị skuul ọdị nke ụmụaka nke ọkụkụchago sekọndịrị skuul ọdị nke ya zara ịgafe ọlị ọdịbụ nke ezi chọrọ na-ajụ anya ezi chọrọ ime ọsị ya ka ya chọrọ ifọwọd ya ka fọwọd amakakwa mana 4 years ahụ ọ 6 years ahụ chọrọ ije wee baa yunivasiti, ọ dịpendị the course ị chọrọ ịgụ. Ọfụta with 4 years ahụ ya mụọ onye nọ na yunivasiti ga-agụcha yunivasiti wee pụta wee jecha USAT pụta wee chọba ọrụ. Ụzọ nwa nwere ọrụ aka 4 years ịkụkwara ọka nke ya ọ bụrụ na ịchọ ịga skuul ije ifọwọdụ yunivasiti ị nwere ike iwere ego ọrụ ya ma na-arụkwa ọrụ ya were na-afọwọdụ ọgwekwe ndị merie ọdabalafa na-alụkwa ọrụ afa na-alụ ọrụ nke papa na-alụ ma sikwara ebe akpata ego eji afọwọdụ meje yunivasiti ma ị na adịbe na-ekwu nna anụ ị na-ekwu ibe njiwa na-agwa ụmụaka kịta oge ịchọ kịta oge nke a na oge nke ba bụrụ ofu ọ bụrụ na ịchọ ifọwọdụ ya edi chọrọ ịgụcha praịmarị skuul gụcha sekọndịrị skuul ya ma obodo ọrụ aka maka ịgapụta ka ngwa gị ụmụaka na-agwụ n'ọkwa na-agagharị dịka sompi some of them amaghị ebe gbapụ akwụ some of them amarọ jebe ejebe adịrọ mma mana naba anaghị adịrọ mma ibe m a na-apị pimpi ya nwa ọ ka na-ewu ebe ka ịfụrụ ya ọrụ na ife niile nwere oge mgbe niile ya abịa ọ gafee ife ahụ nwatakịrị ọbụla na-anụ nwanne ọbụla na-anụ ma nwanne onye nke ihe o ma ọ bụrụ onye nke ihe o ga-egwu ya ka ọ
oje mụọ ọrụ ifo ya ma ọrụ aka amaka. For example, check and go you. If we don't find one na-agbapụ ụkwụ na ndị a na-akwa adụ ndị Hausa na-ebugharị ibe eruke chaka akụgharị figures. M na-afụ ha. Some of them they make 10,000, some of them they make 15,000. Oh, boy, you can't na-abụ m alụ maka ana m arụ obere Hausa wee na-akọ ka ọ bịara ịkwara m akwa wee jụrụ ya si ya kedu ọkọchara m ife niile si m na ife merenụ bụ na ọ na-akpụfa ndị ego afa na-enwe fe were ya na-abịfa igolo ebe n'efi efi ebe 200,000 or 250,000 before 5 years ile nyele ebe 2 million or what was 2 million ife ọ sị na ebe anyị nọ kịta ya nwere efi ka 20 ya ka ọ nọ ife na ife ọ na-eme kpakpakpakpakpakpa ọ na-eme shoemaker for a shoemaker wee baa ife na-eme ịgbazi akwa so ọrụ aka maka nne m onye ọbụla na-adụ onye ọbụla ọdụ program anụ kpọtara ọrụ aka na-ekwu ya mgbe dum anyị ga-ekwugide one day ọ bụ ofu onye n'obi o were eme ife ọ ya adịrị mma adachisi ike daalụ sọ onye nwanyị gọzie gị. Alright, unu anụgo nke wee eziokwu bụ na ọrụ aka dị mma. Ọrụ aka magburu onwe at least as a starter ọ bụgodu na onwe ihe ị na-eme iwere ya iwe na pass time pending mgbe ihe ị na-achọ ma ọ bụ na ị chọghị continue ọrụ aka. Mana ihe anyị na-ekwu maka ya otu anyị ga-esi enyere ndị ntorobịa aka na society anyị n'obodo anyị nọ ya ọrụ aka o ọrụ oyibo o ife anyị ma bụ gịnị ka fa baala anyị uru. Hello. Mgbede ọma ka eke ime. Adị m oyi nnọọ. Ka afa gị na ebe isi akpa m. Daalụ. Gaa n'iru nna ị na-ekwu. DJ Olimbo nnọọ. Nnọọ. Ekelego m nwanne anyị nwaanyị ọ dị n'aka o tegokwa n'aka anyị debe ọnụ ya anụ edatepụrụ ọnụ n'okwu kịta ka okenye mana ife dị iche bụ ndị nne na nna anyị ka nkapa si akpụdobe ụmụaka fa nso n'ebe fa nọ. Anyị makwa na okpere ụmụaka nwee ntị rabit na-akpụnye ntị na-akpụdo elu ma fedili anụ ife mana mụ nwa n'ebe a erubeghị 40 years aka bụ youth mụwa PRO youth ubegide ndị na mkpụrụogwu nke ebe anyị mana enwere m ibi okwu anyị ekwu njiri ilu wee kwucha ihe ọbụla m chọrọ ikwu wee na ụfọdụ oge anyị dị emite ndị youth mma na njiri ilu wee kwuchie okwu ofeke ya butuo ya ọ bụ maka gịnị ụmụaka ndị na-eto ụmụ ntorobịa kịta a ga-adịzi nso n'ebe parents nọ fachọzi ihe mmụta ife fachọzi n'ezi anya n'ebe ibu ụlọ dị. O nwere okwu nkwu oge m ka bụ nka nọ na secondary school mụọ bụ SP anyị pụta na assembly na-agwa ụmụ akwụkwọ okwu ihe ruzuru 3,606 students ka m na-achị na-agwafe okwu sịfa ndị a bụ ndị aba class association ọ na-abụ ndị nkụzi nọ na klaasị na-akụzi ife fa na ọ na-ilo na-akpagharị ndị na-achụgharị nwaanyị a na-achụgharị ndị na-eje ebe a na-ese ife otide a na-eje. Ọ kakwara unu mma unu rapụ sekọndịrị skuul unu nọ ga-amụba aka ọrụ ma ọ jebe bọyị ọ bụghị ga-agụ akwụkwọ gụrụwe n'isi ọ bụ na akwụkwọ ekwero gị ga-amụba aka ọrụ ọ bụ na aka ọrụ ekwero ga-ejebe azụmahịa
ọ ya enwe na-akarị nke ya ekwe gị maka akara aka ndụ iche n'iche mana adị emezi ya anya ụfọdụ oge ndị parents kwa akọt ihe niile a onye mụta nwa ihe nụrụ nwa gị anya ka ị mara ife ọ ya emenwu uche gị bụ ka ọ bụ Chika Obi uche gị bụ ka nwa gị bụrụ pilot uche gị bụ ka nwa gị bụrụ lọya uche gị bụ ka ịma n'anya ma ọ ga-emetụ ife ihe gbasara ọnya maọbụ ileta mmadụ anya so onye ọ bụ nsogbu a na-enwe kịta ndị yutu na-bịazie na nke ikpeazụ a ndị ji ebonyi ụfọdụ ndị ọga fọsireti ebafa anata famazi ebe anyị ebido so mezie ụfọdụ ị na-akpọ ha ije bọyị ọ bụrụ nsogbu so ụfọdụ ndị yutu ka a na-ekwu okwu maka ịma ọrụ aka ụfọdụ mụchara ọrụ mana fa ụdị ekọnọmi enwe n'obodo a na-ekwe ịmụtazi aka ọrụ ijezi ọrụ nwee ike uwe ozi na-eme otu tupu ijikwa ọrụ ọzọ ilisigo nke ịlụta alụta so onye ezigbo oke na ọrụ dịrị gọọmenti anyị so ọ bụrụ nsogbu a na-enwe daalụ DJ Olimbo, m ga-ahapụ gị ebe a maka taịm adị ọzọ. Daalụ sọ daalụ. Alright, anyị anụchago ihe niile unu nwere ike. DJ Olimbo, daalụ sọ daalụ ka isue nọnyela anyị n'ụbọchị nke taa. Anụchago m ihe niile unu kwu, na-asị Chineke gọzie unu n'okwu niile unu kwu. Ọ bụrụkwa n'ike nke aka m, ọdọdị mma, ọ dịgola anyị niile mma. Ụmụaka anyị dị mma, ịma na ife niile anyị chịkọbalụ, ihe niile anyị tabara ahụfụ wee mebe, ịma na gịnị mee na mmadụ ya achịkọta nwe ya. Imagine na ịlụchara ụlọ, ịnọrọ na ọ bụ na a na-afụ ụzọ na mmụọ, ịpụta na mmụọ fụ ka be gị na chi dilapitates, ọ bụrụ na ụmụ gị adịghị anarute ụlọ, nwere onye na-asacha ụlọ, nwere onye na-ehicha, nwere onye na-apịacha. Otu ahụ ka ihe anyị na-ekwu maka ya dị. Ka anyị bido kịta make wee fụ ụmụaka anyị, ka anyị bido kịta gwawa ha okwu, dụwa ha ndụmọdụ, gosibe ha ụzọ nke ha kwesịrị isi, ka ọ ya bụ ha tonite ha man depart from ụzọ ahụ. Ka echi na-eburu ụbọchị ọzọ mụrụ ga-anọ na Volt 104.3 FM. Afa mba ntichi na-azọ na sinu daalụ. Ka emesịa nụ. One Love by Onyeka Owenu.